The one, biko, excuse me. Nakado. What the moon? Biko, Nagana Akwụsị Alụwa number 10 Mgbagwojuanya Street. Akwụsị Alụwa number 10 Mgbagwojuanya. Ha! Akwụsị Alụwa number 10 Mgbagwojuanya. Ah, mụ agajekwe side Mgbagwojuanya ahụ mana the street the okay. Emma I'm never muta ule na here. That one decade. Once you got to that upstairs, you take your left. Taking your left, Gigawa going down towards the extreme ending of that street. Get come on. Then you come again with the street towards the guy who face through your opposite direction of your coming. You can who's over an account. Follow it, then give first towards your opposite of coming. Yeah. I'm not going to say in case. Boy back and I come on, so communicate to Zero Market. Because okay, I'm going. But inside. Nazu? But I knew now, I go another direct. More knows. Okay. So. It's not side up, Side up. You get my now. Because I'm going to see speed. You brain my speed. I got it. So you have a nigga now. Oh, my. Okay. Hello. One. Hello. Papa, how do you? Oh, my friends. Oh. Yeah, my friends. Hi. Will you be good? Oh my God. No, brand new car. This is not big motor like this. Wait. Hello? How are you? One man. Hey. One naked. Come here, number. Imo River. Here. Now remember can I miss you when the picture with you. Hey, thank you. I will leave with you. I did them naga the Bonamose so people anywhere. Yeah, hood, Musa was in Mikel and them, Madia, my hood. You want to go? Oh, who do they? I buy naga since I know. Sorry. I made a mistake. I made a mistake. Give me a minute, tell my baby to come. I know, Mamma, just 2 minutes. I know, Mamma, come. I'm making matter a by Naga. I got no. When the big kid actually made them naga. I think no the same direction in Naga, what direction Moon Naga. Over than 1 hour not by a nose or everybody the place. Tono. I got better. I probably the beans up. Just storm. I made a mistake. This road, they from the government to Bashini and Bash. Government to Bashini Maka COVID-19. Come by here, problem. No, it's Robin. Manakaina, go to Kaina. Now, because them now got the Moses, so my can attend them at the second, because we can go with them now. It's all going to Anybody in now? You want Yahoo? Not organic. Eh? Get here. Can I buy more card just since someone I can about the region? Organic.
Ụka ọjọọ ka m jiri mana ụdị moto anụnwa ịma na kịta onye ọbụla nwe were ego na ebu ya na ọ na-eme yahoo. So mgbe m hụrụ ụdị moto ukwu ibu nkwanụ nga saiz gị sel otu ị ga-esi azụ ụdị moto ukwu ha nga onye m jisi m ajọ ha mara na m iwu onye yahoo. Ụdị ụka ọjọọ. Chukwu gozikwere gị eme onye yahoo mbụ. Chukwu gozi elekwana ihe na-arụ. Jesus Christ. Okay, abụ m eka dịla. Abụ m eka dịla. Onye na-edil ka bịa nwoke biko ebe m na-aga ọ dị m ọsịsọ bikonu. Eweliwe oh my driver dey one of my cars driver ma ọ na-ewezi oke iwe so agacha mbe de bibi lọ taa bibi lọ ọ bụrụ oge na anyị ga-eru chere ọ gịnị dị ihe a na must you greet everybody na ka ebe m na-aga na eweliwe na ihe na my hood ka ị na ọrụ na moto m ka m bụ otu ka m ga-esi na-aga agala ekwu ụka o ha just chere ụlịsa ka m jụta ya something anyị move ka m dị onwe kwesị dị ihe ka biko ịma na ọta ka bibi love na-emepe yes taa bụ ụbọchị ukwu ụmụ bibi love na ọgọchukwu na ịma na bibi love blessing nwanne m nwaanyị taa ndị ga-eji asụ ebe niile ma ndị China ndị dịkwa ịma na nwaanyị na-agba aka nna biko ị na-aga na nke BB Love ọ bụrụ na nke BB Love ka m nwa na-aga mụ na onwe m nwere ebe m nwa na-aga ndị uche anyị told you before I bịawa ihe na-aga adreesị ka ị na Kemal ka nnata ya dị full address so na ka ekwena dị mmadụ dị ihe nke then ọ dị ka new model human being Chineke kepụtara ọfụrụ. I know ka anyị na-aga biko n'oge adịrọ Chief Imo. Me ebidogo. abịatere m n'oge na Ịdịkwa sharp onye ahụ gị. siri me Hey, Imo. Taa ga-adị kpọkpọ. biko chere ka Confirm. biko otu o siri dị ugbu a na ebe a ka m ga-arịtụ erule m ebe m na-aga ile anyị ga na-anụ ka egwu na-akụ ebe ahụ na nke BB Love my sister ọgọchukwu nwanne m nwaanyị taa ka ọ na-eme birthday ya so ebe a ka m na-abịa ụbọchị taa kwa n'ụbọchị ukwu BB Love Pampers, BB Love Boutique, BB Love Body Tuning Cream enwedị ihe ọ na-adịghị Therefor so anyị goro nga ahụ taa kpọrọkpọtọ ga-agba n'ihu ehi ị ga-ahụ ụmụ nwaanyị ndị ahụ ha na-emecha ka enyo ma ụmụ nwoke ndị recha mma otu amịrị nga last bus stop ihe mere n'ụgbọawụ street ahụ ị na-achọkwa ịhụrụ enweghị ebe ọbụla ịba gara na street a na-agaghị agbagwoju gị anya nga awụ mgbagwoju anya street so ebe ọbụla ịba gara na ọ ga-agbagwo even mụ na onwe m sef na-abịa ebe abịa ọ na-anwụrite ha na nga ọ na-agbagwojiriri ma ọ dị ka ara na-apụ gị ọ dị ka ezigbote ara na-apụ gị nya ị kpọrọ m na-agbagharị since morning sị m na ime ebe m na-aga ka ị were bịa kwụsị m ebe a sị m na ọ na nke BB Love ka ị na-eje so amụe taxi na mba amụe taxi na-ebu gị na-agbagharị everywhere ọ gaghị ada achakasịrị ya anya agara ole m ebe Chineke ya akpọ gị ọkụ so over 1 hour ka ị kpọrọ m na-agbagharị the whole street ka ị tabụ ebe a sị m na-aga na nke BB Love ka ebe m ga-aga m na-aga nọmba 10 gee ya esi m na ị na-aga na nọmba 10 mgbagwoju anya ebe niile na ebe ọbụla mụ na onwe m mgbe otu a m nọ mgbe ebe a niile gbagwojuru m anya
mgbe i betere m ego abịa ebe a niile gbagojuru m anya so ihe agbụ ibetere mgba m ego amụghị taxi na ha amakwa m ihe na-akọ nwoke m anụwa 6 money ka onye akpụrụ m na-agbagharị the whole street ebe a ana m aga na mgbagoju anya street akwụsị Alụọgụ junction nọmba 10 ọsị m na ya ma ebe ahụ kpọrọ m na-agbagharị the whole street since pụtara ebe a kịta sị nọ na nke bibi lọv ka ahụ na-aga agwa gị sị ọ sị m na ya na-aga nọmba 10 mgbagoju anya street mgbe akwụsị Alụọgụ ebe a niile nwere mgbe ole gafete na street anyị na-anaghị ahụ ọgụ nga na-akwụsị ha n'oge enwe mgbe a ga-awa akwụrụ nwaanyị oge na moto apụta nga ha enyi nwoke onye ahụ m na-esi na-akpagharị since okele onye ugwu okele onye nta okele onye okele onye mmeghe mmemme gị today mmeghe mme gị today gote onwe gị ọ dị mara onye mbụ Imo si mgbaga ka gele kwudu biko. na-egiri ji ọta ahụ Imo le gele kwu. ọwụ bete gị ka m kwadochara efe ahụ ịzụla mgbe isi China lo ma isi ụka ahụ ichegara m eshembịa na butik gị na ya nọba ma pampas ihe niile ndị anyị bigire nsị m bunye my wife ka m bigire mgbochikwa okpokekwe na-agara onwe m otu nwoke ahụ nkwụsị m jụọ m ụzọ adreesị m si ya na ọsaịdị ebe ahụ ka m gaje ya kwụrụ m na moto kpọpụtatọ m ewele m ka m na-aga ugbu a ya kwụsị m ga-abịa kpọọ m taị bụrụ aka mmadụ m n'ukwu so ọ ga-akụ m ihe ememe ya na ọ sị mmisi ebe wa mgbagoju anya street ndị ma street ụnụ a na-agbagoju mmadụ anya enweghị onye pụta na street ụnụ na-agada aja ajụjụ ebe niile gbagojuru anya nwa ụdị mgbagoju anya street ya yisichala m uwe akwa m ha m mụ akile cha ya taa m afụfụ ebe awa na awa plus mụ akile